Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiri odo n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Ebuka. Enwela mwakpo ọhụrụ ọzọ ndị omekome n'ime steeti Ọyọ dịka ndị oji egbe wakporo ma tọrọ nwanne nwaanyị onye bụbụrụ onye minista ọkụ eletrik n'ala anyị Bayo Adelabo bụ Bosayo Adegoke ma tọrọkwa ụmụ ejima nwoke ya Peter na Paul. Nke a mere taa oge ọ gara ịkpọje ha n'ụlọ akwụkwọ. Otu chịkọtara ụmụ akwụkwọ n'ala anyị NANS na mkpirisi bekee enyela nkwado ha ịmalite njegharị iwe n'ala anyị n'ihi ntọrọ atọrọ ụmụ akwụkwọ 42 n'ime steeti Borno. Njegharị iwe ahụ ga-ehi odo n'ime steeti ndị nọ n'ime mpaghara North East. Ọgbaghara na obi erughị ala na ugbu a n'ime pati NDC dịka ha nọrọ ọdụ ikwupụta ka o kwejiri gbaa na ntụliaka elu primaries kemgbe abalị 4 apịachichara ntụliaka elu ahụ. Onye hiwere ọgbakọ okwukwe ma Zion Faith Ministry ụkọchukwu Mike Bamiloye apụtala ugbu a ma kọwaa na onye isi ụlọ ụka Redeemed Christian Church ụkọchukwu Enoch Adeboye apụghị ịzọpụ ụkwụ gaa soro mee njegharị iwe megide ọchịchị Tinubu n'ihi na o meela agadi karịa ka ọ dị n'afọ ndị gara aga oge o mere nke ahụ n'ọchịchị Jonathan. Ụzọ agwara wee ji abanye obi onye isi ala ka ndị ọrụ nchekwa nọbichiri taa dịka ndị na-eme njegharị iwe Omoyele Sowore nọ n'isi ya mere enyi iji amalite njegharị iwe ịga obi onye isi ala n'ihi njichi aka jichiri ụmụ akwụkwọ atọrọ n'ime steeti Ọyọ. Onye na-achụso nta nnwere onwe mba Yoruba Sunday Igboho ekwuola ugbu a na ya mara aha ndị ndọrọndọrọ ọchịchị ndị nọ n'isi mpụ ntọrọ ndị mmadụ n'ime steeti Ọyọ ma mee iji ịkpọpụta aha ha ya bụrụ na ha ewepụghị aka enwe n'ofe. Maka ọ dị onye bụbụrụ onye enyemaka Maazị Atiku Abubakar n'okwu mgbasa ozi Paul Ibe akpọkọla ụlọ ọrụ DSS n'ụlọ ọrụ nchekwa ndị ọzọ inyepụ akwụkwọ ọkpụkpọ oku gaa n'aka Sunday Igboho iji mara aha ndị ahụ ndị na-akwado ntọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi n'ime steeti Ọyọ. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'ime afọ 2027 Maazị Peter Obi arịọla ndị ntorobịa ala anyị ka ha kwụsị ịkatọ na ikwutọ aha onye ụkọchukwu Enoch Adeboye n'ihi na nke ahụ bụ ọnya ndị ndọrọndọrọ ọchịchị na-esenyekarị ibute ọgbaghara okpukpe na nke agbụrụ. Onye spika ụlọ omeiwu steeti Ọyọ Ogundoyin ekwuola ugbu a na ndị omekome na-eyi ndụ ọha egwu ndị tọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi n'ime steeti ahụ na-achọ ka enye ha ngwa agha ego nakwa ibudata ikikere iwu na-echekwa ala anyị dịka ọnọdụ ndị a ga-ezute tupu ha tọpụ ndị ahụ ha ka ji eji. Nke a na-abịa dịka ụlọ omeiwu steeti Ọyọ ajụla ịnabata mkparịta ụka na nkwekọrịta ọbụla n'etiti gọọmenti steeti na ndị omekome ahụ. Ndị omekome ekpe egbe nọrọ n'isi ụtụtụ ụnyaahụ wakpo obodo Paze nke nọdụ ogbe Biaji Nkubua n'isi obodo ala anyị Abuja gbuo otu onye ọrụ nchekwa obodo ma tọrọ mmadụ 4 nke gụnyere otu onye ụkọchukwu. Ndị enyi na ndị nkwado onye isi ala n'oge gara aga Goodluck Jonathan akọwala ugbu a na banyere ịzọ ọkwa onye isi ala afọ 2027 na ọ bụ naanị Goodluck Jonathan pụrụ ikwu okwu hoo ihe ọ chọrọ ime dọọ ọhaneze aka na ntị ka onye ọbụla ghara ikwu ihe Jonathan na-ekweghị. Maazị Peter Obi akwala arịrịọ ọzọ banyere ọnọdụ enweghị nchekwa n'ime ala anyị Naijiria ma rụtụ aka na ntọrọ ụmụ akwụkwọ n'okpuru ọchịchị gọọmenti Tinubu akarịala nke hiri odo n'oge ọchịchị afọ 8 nke Buhari. Gọọmenti steeti Anambra dọkpụrụla ndị ụkọchukwu ha na-ebo ebubo na-eme akụrakụ ihe ịrịba ama ụlọ ikpe ugbu a ka kọwaa ha dịka ndị ụkọchukwu adịgboroja. Ndị ụkọchukwu ahụ gụnyere Peter Chukwu, Chinedu Egwuọnwụ, Bishọp Emeka Nwamkpa, Ebele Nnachukwu, Ekeleme Chris Ugochukwu, Ndụbisi Nnachukwu, Miracle Iruọma na Chukwuka Dibia Ogwuama. Gọọmenti steeti Anambra na-ebo ebubo na ndị ụkọchukwu ahụ ji ụzọ aghụghọ ekwu okwu Chukwu eji erigbu ọhaneze. Ndị omekome Boko Haram nọrọ n'isi ụtụtụ taa wakpo ogbe ndị agha Army 162 Battalion nọ na ya na steeti Borno ma gbuo ndị soja 8. Ụmụ afọ ala anyị ruru 397 emeela nyocha ugbu a n'ime mba South Africa na nkwadobe ịhapụ mba ahụ lọghachi mba Naijiria n'ihi mmetụ ugwu na ikpe oke agbụrụ nke ha na-agabiga. Ọ bụ bụ akụkọ ndị hiri odo n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.